At 104 years, Chief Nwankwo Omookwe Okigbo Ogidi, one of the oldest men in Ogidi and beyond Igboland, joins his ancestors. It is what one would call a fulfilled life in good health. Chief Okigbo excelled in life. As a butcher, he was among the richest. He took the Ozo title as well as the Ekwe Iyom title, of which, until his death, he was the oldest member of Igwe in Council. He was the only male member from Ogidi Kingdom who took the Ekwe Iyom title, of which he became their patron in the days of Mrs. Nwudafo Mbekwe Ugwueze Ogidi, in the days of Mrs. Osakwe Nemo Ogidi, as leaders, the masquerades, the men who know them, the Obodus, ndị ofeke. The arena was filled up. Ụmụnne m, Ọgbanje gbara Okigbo Ogidi. It is what it is. Ngala Igbo. Ndị ndị Izuogu. Ndị Izuogu. We are ready for you people. Ndị ọgọ Sani Ade, ọ bụrụ unu nwa dị ready. Unu gwabara na unu nọ around the corner. Ehe. Ọ bụ na unu wu na abalutela, ọ bụ na ndị Ihiala. Anyị na-eche unu. Maka na anyị mara unu ya abịa lele. Ụmụ nwaanyị, unu amakwa unu na-eme, si nụ n'akụkụ wee gaa. Gabriel Ejiofor na-adagbu ebite Ogbunike nwa nwa Akụmbe. Akụmbe na obodo Akụmbe bụ nne nnukwu nna anyị, onye mụta aka ebu Ejiofor a na-alụ ọrụ Ogbunike ebe a ka esi gosi ya. So na ebe a anyị so nna anyị wee mụọ ebe a. Ekele m unu. Anyị nọ ka o si wee na-ara westa anyị abịa n'elu na nna anyị anọ njem anyị nwekana ya. Ekele m unu. So na anyị bịa kele ka esi. Thank you.